Nnukwute ọgbakọ nke mbụ na mbụ achịkọbara n'aha Igwe Nnaemeka Alfred Achebe bụ nke bịagoro n'isi njedebe ebe a nọ wee kpọkuo ụlọ nzukọrịta ozi dịgasị iche iche ka ha pụtawanye ihe wee zọpụta ala anyị bụ Naịjirịa site n'aka ndị ala anyị bụ Naịjirịa. Ọ bụ otu Nigerian Institute nke Public Relations NIPR chịkọbara ya bụ ọgbakọ nkụzi na njikọ aka mahadum Chukwuemeka Odimma ngalaba ya nke Igbarịam bụkwazị nke achịkọbara n'alaka ya bụ mahadum dị na Igbarịam ebe Queen Anịgbọgụ ga-esikọtapụrụ gị akụkọ a. Mmemme a dọtara ndị eze ọdịnala, ndị echichi, ndị ọrụ gọọmenti, ndị agụmakwụkwọ, ụmụ akwụkwọ na ndị ọzọ. Obi Nnaemeka Alfred Achebe rụrụ ọrụ afọ 30 na Shell BP tupu ọ bụrụ Obi ndị Ọnịcha na onye isi oche Anambra State Traditional Rulers Council. Ọ bụkwa onye otu NIPR, onye nke nwere akara mmụta honorary doctorate 5 n'afọ ya, ma bụrụkwa onye a maara na-akwado usoro ndị ntoro na ndị ụmụ nwanyị. Onye isi oche otu NIPR Dọkịnta Ike Neliakụ kwuru na ihe asaa mere otu a jiri yiwe usoro nkụzi a gụnyere na aha Obi Achebe bụ nnukwu ihe dị mkpa na NIPR n'obodo Naịjirịa, na ọ bụ nwa amaala zuru ụwa ọnụ, onye ọchịchị ọdịnala siri ike, ma bụrụkwa onye nwere ọgụgụ isi n'etiti ndị ọzọ. Na nkụzi ya, Bishọp Katọlik nke Ekiti Most Reverend Felix Ajakeye kwuru na isiokwu nke usoro nkụzi a bụ omenala ọdịnala, mmekọrịta ọha na eze na ezi ọchịchị n'obodo Naịjirịa chịkọtara ọchịchọ nke ndị Naịjirịa. Onye isi oche mmemme ahụ bụ Ichie Bobo Sofri Brown kwuru nke ọma gbasara Obi Achebe wee kọwaa ya dịka nwa amaala ụwa. N'oge inye ekele, onye isi oche otu NIPR nke steeti Anambra bụ Ọkammụta Angela Nwammụọ kenere Chineke maka ime ka ụbọchị ahụ pụta ìhè. O kwupụtara ọtụtụ usoro otu ha si wee hazie usoro nkụzi ụbọchị ahụ. Igwe Achebe gosipụtara ekele ya nye otu NIPR, osote onye isi ụlọ akwụkwọ mahadum bụ Ọkammụta Greg Nwakobi maka iguzobe usoro nkụzi ahụ. Kọmishọna steeti Anambra na-ahụ maka omenala na njem nlegharị anya bụ Maazị Don Onyenji, osote onye isi ọchịchị nchịkwa mahadum Paul, Ọkammụta Stella Okunna, onye isi ụlọ ọrụ ABS na mbụ Oriakụ Chinwe Nnebedum, Sinetọ Victor Ume, eze ọdịnala Ụmụeri Igwe Bennett Emeka na Igwe Peter Oyanwa nke Ukwuru so na ndị ama ama bịara mmemme ahụ. Ihe pụtara ihe na mmemme NIPR gụnyere egwu ọdịnala, egwu omenala na ndị ọzọ.